Ashonini Wana mamo Ishagama Aburo ulazo heji kwa nemunu nyishao Sumtom Ekete Na so Warima Shanje Yagama Atinga kakola wina number 18 Oshama gamano Oya Gama Iseko Achukekela anyị n'ụwa ye Ndị mmanụ ahụ ya nyo Chekela anyị n'ụwa ye Ụmụ mmanụ ahụ ya nyo Asị ma ọhịa ji na hụ n'Chukwu anyo Ọwụ ma ndị bara ezabara ya lo Ndị ụmụ mbe were nwayọ Ịmara Chineke Achukekela anyị n'ụwa Ndị mmanụ ahụ ya nyo Chekela anyị n'ụwa ye Ụmụ mmanụ ahụ ya nyo Asị ma ọhịa ji na hụ n'Chukwu anyo Oh man de bareza barelo Ndi umbe were wayo Emra Chineke kiribe Gama alari bole Anu bako manu shahine lula o Onongono nelo wae Takwara la biko no biadono mondo Biadono bianuro lumo Ibonga biki na mabiado lije Mama biadola Tinga mabia dola o Walimada Akiri wuku ijelu wa wande Enyi me Mama mo wekwara soho ko nejega o Umunne mle Ihilojare mere mma o Ugweru na chowa hanam Owa bukwane janyo manku Ugwa bukwane dike kwana ngamone Yamakala go enyi manano Enyi wenyi wande Enyi moho kwa mba hello washimarike o Kako dure nyiko Iginojare mere mma Achukekela anyị n'ụwa Ndị mmanụ ahụ ya nyo Chekela anyị n'ụwa Ụmụ mmanụ ahụ ya nyo Asịla onye ji na hụ n'Chukwu anya Ọhụ ma ndị bara ezabara ya Ndị ụmụ mbe were nwayọ Emara Chineke Na so Dama meje mono mama me Asho wado bikana brunelo mara kwa no menafu Dama bishuru zona nunulu Ajele Onya no yana mara kwa bije me Karamanu o Ohu bojari o Werende wemni Ohu no bojinari o Yechuku ke kwa nanelu wachoga pojarere ya mama Achoga kwa pojarere mu mada Wane mechebu kwa lonwege mecha kwa shogare mmaye Kaka mano kaya Akiri wuku ije Enyi mo wekwara soho ko nejega o Umunne mle Awo mama biadola Lenu banje mo nwem Mama mo banje me o Elu waga kwa tihu o Dede ejemela bralonye o Eluwa okwana ahia Abo ahia Achuku kechere eluwa choya mma Mazu chazo Sanyi na birime ya mema wana Hona Andere ma nelite Maju mashelu wozuru lonye Achukekela anyị n'ụwa Ewo Ndị mmanụ ahụ ya nyo Chekela anyị n'ụwa Owere wemni Ụmụ mmanụ ahụ ya nyo Ashima onye ji na hụ n'Chukwu anya Ọhụ ma ndị bara ezabara Ndị ụmụ mbe were nwayọ Emara Chineke Achukekela anyị n'ụwa Ewo Ndị mmanụ ahụ ya nyo Chekela anyị n'ụwa Anajuma ndeka anyị Ụmụ mmanụ ahụ ya nyo Ashila onye ji na hụ n'Chukwu anya Ọhụ ma ndị bara ezabara Ndị ụmụ mbe were nwayọ Emara Chineke Bemara Chukwuda Achukwu nyekwana nwa aja omubi Genyekwa mbazi oji egwu ya Oshayama Gama Selem Gama Gekwa ntie Nwanne jimo Werende wemni Onwere hunko nekwuga o Kera hado miri nelu washimokpa Shekwa ike o Ọma shegike o Tumnoya tunuzo nelu Onwekwa heji eme Akiri wuku ije Ashimo wekwara soho ko nejega o Umunne mle
n'ụwa dugbuola m ụjọ ụwa nwokotocha ya echere ibe ya izu kama na nyeji anya marakwa nna ụba ọsịsọ ya silikwu ya sili ibeda ọkpọ ịdị n'otu aya ka mma n'elu ụwa kama chemakela bi ije mo onwe gị chemakela rumakela bi ije mo ụwa dịla ma dịla go nwa udenyi mara na kalare mama gbamanụ n'elu ụwa rekpọ ma sha ya ọwụ n'ihe nkwo na-ekwuga o melu ụwa owere amara na anyị ajele elu ụwa ndọ mara mma magụ mana achụkwa ekele anyị n'ụwa ndị mmadụ ahụ ya anya ekele anyị n'ụwa ụmụ mmanụ ahụ ya anya achịla onye jela hụ na chukwu anya ọma ndebara ịzabara ya ndị nwụrụ ga-ewere nwayọ ewere Chineke ekirikpe achụkwa ekele anyị n'ụwa ndị mmadụ ahụ ya anya ekele anyị n'ụwa ụmụ mmanụ ahụ ya anya achịla onye jela hụ na chukwu anya ọma ndebara ịzabara ya ndị nwụrụ ga-ewere nwayọ ewere Chineke ekirikpe nene o jikwana nwoke karịa akpachiri enwe ukpa ya hụ onye vibi ya duburu zamzam ọwụ nini shiri ya jụọ nwo aka nwanne ka ọ na-elesa anwambe nwosu n'elu ụwa ramọgarị mbọ anwambe kwugada ramọgarị mbọ ofegbu dofegbu ede n'elu ụwa mere ndị na-egbo ọfụ nwambe nwọnụ n'elu ụwa ramọgarị mbọ anwambe nwọnụ n'elu ụwa ramọgarị mbọ anwambe kwugada ramọgarị mbọ ofegbu dofegbu ede n'elu ụwa mere ndị na-egbo amarakwa nnaghị nwambe nwọnụ n'elu ndị na-egbo fọda ramọgarị mbọ onye ọwụla dịkwana pọdị n'elu ụwa chi adịghị mana ya aka ọrịa makwụna onye ka mma anwambe nwọnụ nwanne o dede hụkwụlasha nwambe ọnụ nwambe kwu ka daa were sochi ugwu chere ya n'o amarakata mgbafọ gbabara n'ime ọhịa mgba na mgbawụla ha chere ya enyi m dede ejemela gbara n'onye o tingawa ma mekwumana bongo pikihi na mapralegwu apara megwu wee ya ụmụnne nne anụ betuola m ụzọ shọumo betu ụzọ o nwere nwa okorobịa ọma ndobe jikwa kpọ ya benji benji nwoke ọ marị mma nne ya mụrụ elu benjebe ndị ka anyị benji akwa oje niile abarala onye oje niile abarala onye ụmụnne nne ojinuboleje anyị anwambe nwọnụ n'elu ụwa ndada anwambe kwugada ramọgarị mbọ ofegbu dofegbu ede n'elu ụwa mere ndị na-egbo afọ nwambe nwọnụ n'elu ụwa ramọgarị mbọ anwambe nwọnụ n'elu ụwa ramọgarị mbọ anwambe kwugada ramọgarị mbọ ofegbu dofegbu ede n'elu ụwa mere ndị na-egbo afọ nwambe nwọnụ n'elu ụwa ramọgarị mbọ Atinku one little star Shagama Lenu we bele we kunelu wana kore ya akugbe we boya wande okuke boya wambia wambe kuka he onu nelu wa ojene labra lonye mama hoganimu wa bole akwụwa ihe onye na-ebere chi ya o korikpuko oribe onye orere da enyi m ndara mama akwa nwambe ruo n'igwe benji na onye braba benji na wo mere ha nwanne owu n'ihe nkwu
Igbo na-ekwuga n'elu ụwa shakọrị makwala n'onye ka mma o n'ihi na onweghị onye mechie onye manụ ihe chi ga na gbuo achejekwuo acha ka onye he ya mgbarakata mgbafọ gbabara n'ime ọhịa gbana mgbanwụla na-eche ya o enyi m ndị akpọfe isi mmebole Prof nne ji mejaba ala owere ọgarịla gị mma o nnatinga magụba na dibongo piki na maprala egwu mbịa dụọ enyi m chabala kwurula anyị akiri ukwu ijelu ụwa nwanne ndọba o were ego ejega enyi m ọgalụ na nwoke ọmarị mmale obinne ji mejere uwe hụ na tingawo ma bebela o leni eme ya rowa mma anyị ga-enye anyị agamito nyugwu ma heo aringo hara nduzola amụ adike nna atụ mama gu manu melowa ọwụnụ kpamjiri hụ kpamjiri hụ n'elu ụwa ndọ marị mma ọhụ kpamjekwuga o ọwụnụ kpamjiri hụ shagama chila chineke anyị wụ mmanụ ndọ marị mma ọwụnụ tahemena mana obiọma gbaga mụ n'elu ụwa gwakwa ya kpọ omeghe ya ịmara na akpa ọ chọrọ chi ihe rikpa ahụ kpoji iji neburu n'oge mara kpanna mmawo ma mbebela atinga metie eligbe wọdị ndị nwa mama ọwọdị ndị ru aka o ndere mane hụ na abiri mbeje chumboso okago na ara nwa nwelo wa wanyeno aso sele ma bebela o tinga metie debeje gonu si bebole anu bele nume were hona amambe wonu enyi me amambe kukanda karamogari la jamujo famedele dada eji me kwande amambe wonu nelu karamogari ujikwana rasu mapa nemanetima ọkwanye ka ala mbụsha ha ule mechiri emechi n'elu ugwu eji abịa nwa mma mana ji makwana shi ha ụla dịkwara ka ha mechiri emechi ka abịa nene ọwụ sempe shagama ande jeje mbale ịhụkwana wo mama bịa dụọla ndị mana jụ mama jụjụ ajụjụ okwu ka onye mara nwanne mmanwụ ka ọ gaza oleshie abịaduola nụ m ọrịakata mgba afe mara nụ ma ya bụrụ mmanụ gbaba n'ahụ onye che ya metụla m ụzọ shọmo amekwa maka ndị ọma deke ngọkpala anyị awe na m abịaduola sempe abịaduola nụ m tingawo ma ma bịa nna onye ije nọ opiki na magonu shamago ọwụ m echi m ngọkpala bịa o elele m nke nọ ngọkpala ọwụ ebe m shi na pali parapụta n'Owere o nwanda ndị mmadụ tima wetima o nwanka ha nga akụgo egwu nwa mama enyi m nwachi n'uche n'aka rakwannaghị rakawa ka raka o he chinyere
dey inside you matters a lot. Ịba n'Owere o, enyi m anyị nwere ndị egwu ande jakubongo Chimeke nwokoma onye nse ojakubongo onye nkushi bongo komanda okoma kara kojakubongo Yeze bonga anyị Dr. Safori Nale Owigiri nwafọ Nazareth jakubongo Atinga mejema Jema gokpala ndị ọma o ebe mushina furu enwere ndere mmeja kubongo aya kata wo nwanne chimanya nne m oja kubongo onye masise sise okoma kara ejelibe ma na wafo chinedu nne nkwanu omenejime enwukwana wo mama bia dola nde mana mama jojo onna opo bongo champion name ma ebu mentor awo mama gono musically atinga wo mama gono shawo mama gono iwo dachi onya bu babongo Bob Jonezele onya mi bia dola president wo ko marema royal house real estate company limited na wo mama gono na nejime ori ego lukego oge shemunga man worldwide Hello, I'm at Donojo. ABG Nanyem, Igeri Yakonage. Nonna. Lolo Lilian, Isoma Eze. Ni went to of Busa. MD, Isiroya International Limited. Igolo Bob Jones. Elebuka Poyo. Upu Kuchim. Sagalare Mao. Agalare no Masama Brahma. Are Oreda. Enye. Tingiduma. Umemale asingi shike nolo shike paro menjo onya wala sujuru ke abra la wa faina chicho kele owa hane promu o si bebile eni benyem wanda igolo ma meje mono you see akwala unu shimme sele umagwa galu zende kanyo mweso nyendo Virginia o sa washayama Mrs. Irene Nodem Oje kwa na washin kitiba Igolo chief amacha wana fungo akiro ula kwa kujenelo elebo ba kura tension ezine abia dola no orekata mba fe manano maya buru manu baba no yemene chonye cheya metola muzo shomo amekwa makandoma deke ngobalañi awena mabia dola sempre Africa. Mama, egala hey. Mama, chey. Amela meje makwele mano kuru mano kala mano. Eba yije kwano sawo kwano sanye je kwango. Soye bega ko mega mwanne myo wai. Yije kwano ye meje. Atinga nem amvisia makwali manano. Eba yije ko egwe ogwe kwala hoza je linu. Ebu na karaka tinyere mwambindelu wai agalari manya barama yale manya yobayo mona Oceans Oceans Akere wo seluwe owe sero hebara yije andere magadola nyaju mandemweko Lewokwala ndengu bagadoni Anye sigana palile gwani Jemake buruno Ona creative summit studio Akeja pankwa yeku Nda buruno nem Lewokwala ndema na kari ala nelo Chai Otoka basha ya jiru roshi mwa haya Yana lumoluguno ya nelo waya kwa michi Mala jumandugo sivisi nem Shichoga yanza Sina kwa dea Oceans Chief Nkwacha Daneli Baochi The Omekozo one of Elele Senior lecturer in MC Omeneji Meje Mono Agazie
mama papa me o Shama Juma Shole ndi weze elu wa marana owera marana dekanya marano ndi weze mama papa me o Atenga Majuma Shole ndi weze elu wa marana owera marana dekanya marano ndi weze Chief James Diala is elect one of Obiangu Onye enyi me ando mashanu galere o nwere onye nwere kojeme o kojeme kejabo kesi nnemle onye ma kesi nnemle onye ma mejeruwa onye eze ndị Igbo elu wa marana kesi weze anyị mada ozi Igbo nduwe elu wa marana woma magala enyi me elu wa marana ele ma hono ganya ndị ejenyere ụmụ ogbenye aka ndị kraka shamagono shamana bore ma shagi bịa mana jumanu kesi ajụjụ ma ekwula m anagba n'ụmụ banye jeme onye ga n'ụmụ banye jeme onye nwere mmanụ ka onye nwere ego ọ na-awụsọ hemukwu ebuga o atinga nwanne ji shamejeba na Aleshia ke nọkwa n'ala ndị nwe mmiri oshigo nọkwa n'ala bekee mama ahonye jebe n'elu ụwa shigo egwu ejabo anka onye melu ọwụkwa egwu ejabo ya o kesi nnemle kesi Igbo anyị mara anabiaro n'ala Owere anyị o anyị mara gị kesi nnem anabiaro n'ala Eko nwanne o anyị mara gị kesi nnem anabiaro n'ala wala idemili anyị ma gị ba ọhụ ebe ishiri ije hụna ịdaje mala bekee ịdaje dona gbadego kpamakudo ma nakpọ mana tinga shemu bịama atinga palilegwu ya shamu chọjenu kesi bombom kesi ozi Igbo ndụ ala India mamale achifa macha ọhụkwanụ kenyi ya o onye makwanụ mgbojerue onye chekwa nna kpoji narị ugonu ya bụba ya amacha nwe m nne eze ndị Igbo lee ọhụkwanụ sọ ka esi nne m eze kesi nọkwa n'ala India meje ruwa na hụ na mama ala Owere ndị nwe m niile andoma mejaba o atinga makpọ manụ kesi nne m le kesi nne m ọzọ ndị Igbo ndabịa dụọla o ọlariche mejaga nwoke ọmarị mma onye eze ndị Igbo elu wa marana kesi bomba anyị ma ya ga elu wa marana kesi bomba anyị ma ya ga bịamakela mele kesi bomba anyị ma ya ga okorobịa wọ na-ejemono omenejime egbaborola na tingali ao atinga shameje mana shamu chọjenu kesi nne m o nwere ndị ya nwụọ na-akwuo ọ na-awụsa anyị kelecha anyị agụmanụ ana mecha makpọ manụ kesi nne m alemagi mejemubi kesi eze ndị Igbo ala India High Chief Joseph E. Ekwalo Onyere Ngiga 1 of Anam Chairman and Chief Executive JCE Can Global Link Nigeria Limited South African based onye ọma meje mọ na bịaruola nwoke ọmarị mma nne ji mo Onyere Ngiga 1 meje mọnụ anyị ma ya da Chairman and Chief le JCE Global Executive nwoke ọmarị mma o ọ nọkwa na South nwanne m akpaga m ego ya chenji kele besi nwoke ọmarị mma ihe ya dị nwanne m anyị ma gị da kelela m lọlọgo lọlọ Adaeze Ngozi igogbe dị eji
afụzọ nwanyị ọmarị mma mekelego Omi Chimkasike baby Ezinne South Africa. anyị ma ya Mr. Tihi nwoke ọma nwa afụzọ agbaghị ejeghị mọdụ Ebu member Uzaba ngomeleji isokwa ndere mma MD Southwest Property Chairman and Chief nwanne m Executive City Guest House City Lodge ebe anyị ejiri oji ọ nọ na na-aṅụ First n'ụkwụ. Apple Junction Anyị ma ya daa. Lagos. Kedụkwanụ maka ha ji asịle oge bebi ọkụ ndị Igbo na Balogun Lagos. Isi Royal Highness Eze Jofil onye wuchi o Eze Geoffrey Onye-Ucho okpowa n'ofu penne mbe ejemono onye eze mo onye eze ị na-anụ n'olu m ọ garịla gị mma ị ga-adị Jasper South nne m ị na-anụ n'olu m awo mama kpọdịla Ebu o Jasper. Ikoro one MD. ọ garịla gị mma Ikoro Ikoro One one. Limited South African based. kesi nne m na-ekesi bụ mba anyị ma ya daa Owerri shana hụkwala no Sunday nwe nwa hụkwala o ji awokọkọma mada n'elu ụwa ya gbakuru nnukwu osisi ya kọma mmanụ n'elu ụwa ya gbakuru ibe ya o agbakuru ibe Owerri nwe m n'ụda n'ụlọolu m onye akpọrọ nụ n'elu ụwa esi agụ nwekwara nnukwu ojele o afụla si mbara n'ihu nanụ asị meje jukwu zọrọ jema onye ri ihe ri ihe koro ekoro onye ri ihe ri ya zọrọ azọrọ orikwuru nọkwa n'ụsọnue agakwuru ahụ nọkwa n'ukwuwe akịrị nwukwu ije nwanne chahụ were ha akpọ Sakenjole Owerri na n'ụkwa n'olu m Chidogudro chameti ama akpọ onye nna chifa macha wa n'ofungo kpalasaganu n'olu m agwa gị mụrụ nwa ma olu eji ebe dugele anụrụbere ha hụberele m kesi nne m ọsọ chuma mụ mma gbakwuru nu kesi nne m lee kesi nne m lee mara na kesi bomba anyị ma ya Ajeje manala la lisia. mara na kesi bomba anyị ma ya kesi kesi nne m bomba anyị ma ya ọzọ igbo ndụ naanị olu m bomba anyị ma ya nwoke ọmarị mma cheyi anyị ma ya kesenye ụmụaka kesile mbenye ha na-eze anyị ma ya mama fevole ezinne india lọlọ kelee ji onye ọma o nwekwa ndị na-anụ n'olu nne ji mewe ewebe nwoke ọmarị gbachi na-emere sandubisi nne m dadiziko nwanne kwanụ niile nda ndebe ji na-aga o aledago uche prosper nne m nwoke ọmarị All we are the Superintendent Officer Civil Defense Imo State Command Michael Ukiri Director of Social National Association of Ngobala Students